Orumiri nele mado nyonwunya. Ingesi ene. Ana mulo yingu. Ingesi ene. If you go. Hey. Come pelo nya uzo. God have mercy upon us. This evening you will die. Yeah, okay, boss. I name fruit harvest. Fruit harvest, fruit harvest. Kini bu fruit harvest. Kini bu fruit harvest, mo. Mgbe ajawo mkpụrụ isi. Mkpụrụ isi ndị. Ndị church anyị na-eme fruit harvest, my church. Oh, ndị akọ mkpụrụ isi na be. Kemi na akọ akụ nke na fruit harvest. Ọ na be kuna akụka. Ụlọ kuna be ba. Ụlọ kuna dị na be. Iwe ọbụla n'ụlọ ka ya dị. Eje na nwoke ma ọ mere na Bible ma John the Baptist ma ndị ọzọ na-aka atụ akwụkwọ gasị. Once ifu mkpụrụ isi. Ebe mmadụ. Na akwụkwọ onye ka o mee, na akwụkwọ onye. Ya don't want me balak jekwala mkpụrụ isi dị na me balak. Mbarak. Iya ba mu be nwa dibia, jekwala mkpụrụ isi dị be nwa dibia. Ya ọ dị na Bible. Ọ ga-akọrọ pere ụzọ. Oh. Ka bụ tuturu akụ ebe nana. Ma akwụkwọ ndị. Ịkwata abakọ ebo na abọ. Oh, fruit harvest. So na kese ni. Kemi na akọ akụ za. Na bank ya ko fruit harvest. Na be mmadụ. Iti ati wu mata be mmadụ jada me iwolu nguna wo sisi popo. Na abakọ ebo na abọ kido ba na azụ nọ. Be mmadụ ka ịkwata anya. Ọ na akọ dị na akwụkwọ. Na akwụkwọ onye dị akwụkwọ. Onye dị akwụkwọ dị ya. Ni wu mata be mmadụ kwasịcha popo ya. Na ko bi anya o. No fruit harvest. Ibabe mo. Sorry. Thank you. Yeah. That did it. Tamu kuma. Okay. Buka papa ni me. No. Onya ya be village ya. If village ya, ya happen ya. Onya abonye ori. Onya na furu onya. Onya na furu onya. So ni tuku poroku. Na ba go ibo ko do wala ba.